Ọtụtụ afọ gara aga n'obodo Amụzarị ka otu di na nwunye bi n'obodo ahụ. Ha bụ ndị na-akọ ugbo. Dịka ụfọdụ oge gasịrị, nwaanyị ahụ mechara tụrụ ime. Obi wee tọọ di ya ụtọ nke ukwuu. Ha malitere ịkwado onwe ha maka ọmụmụ nwa mbụ ha. Oge ọ fọdụrụ naanị abalị ole na ole ka nwunye ya mụọ nwa. Ọ gbapụrụ gawa n'ugbo ha iji wepụta ọtụtụ akpụ ma nyochaa ọnya nke o senyere maka anụ nchi ọ ga-eji lee nwunye ya ọmụgwọ. Oge o rutere ebe ahụ, o zutere ndị omekome ekpe egbe achịgharị ehi ndị sitere obodo ọzọ, bụ ndị hapụrụ ehi ha ka ha na-erichapụ ihe a kụrụ n'ubi. Ma oge nwoke nwe ugbo ahụ malitere ịba mba, ndị omekome ahụ gburu ya, hapụ ozu ya ma gbalaga. Oge na-eteghị anya, ozi rutere ndị obodo. Ha wụchara ma chọọ ndị omekome ahụ, ma ha ahụghị ha. Ha wee bulata ozu nwoke ahụ. N'ihi obi mgbawa, nwunye ya mụrụ nwa n'ụbọchị ahụ. O mere ngwa gụọ nwata nwoke ahụ Eke ọma.